Onyinye ọ bụla bụ mbinye ego e nyere anyị maka ebumnuche. Anyị chọrọ amamihe iji mata ebe na otu isi tinye ego ha. Ọ baghị uru ịtụle onyinye anyị na nke onye ọzọ. Atụmanya Chineke n'ebe anyị nọ bụ ihe ha nhata. Ọ bụghị ihe atụ. Ihe dị mkpa bụ ikwesị ntụkwasị obi. Omume na obi ike ga-eme ka ikike anyị tolite, ebe egwu na enweghị ọrụ ga-eme ka ha laa n'iyi. Mgbe anyị na-ejighị onyinye anyị n'ọrụ ebe a n'ụwa, anyị na-eme onwe anyị ihe efu. Ọ bụghị naanị onwe anyị ka anyị dara ogbenye kamakwa ụwa niile. Chineke amara, tọhapụ anyị n'egwu nke na-egbu egbu. Nye anyị obi ike ka anyị bụrụ ndị na-etinye ihe ize ndụ maka alaeze gị. Itinye ndụ anyị, ihe onwunwe anyị na nke anyị n'ikwesị ntụkwasị obi maka ebumnobi i nyere anyị ha. Nye nke a site na Yeshua Onyenwe anyị. Amen. Ụtụtụ mara mma.